kama ị ga-apụta apụta Christianity obi ịfụ n'azụ ị na-ene omume this guy wefere obi azụ. Ọ bụ na Ebuka Obi si n'aka ya adịrọ na all these bloggers na-asị nke a sị nke ọzọ ha ka obi pụta online na-akparị Fada Mbaka. Ebuka Obi pụta mee disclaimer video si na ma Akụọma ma Ezugo Global ma Ayigo TV ha ma Kedafia nke ọzọ n'obodo oyibo na-ada ewetacha owu ya si na aka ga-adịrọkwa na ịmarọ maka ihe ha na-eme n'isirokwa ha kwuchitere gị ọnụ gị. They are not building content. Ha na-arụ ọrụ iziri ha. Ọrụ iziri ha ka ha na-arụ. You be kenekwa mo na mam nunu na that short video. Now, enwere okwu ya ba kwukata like this. Enwere okwu ya ba kwukata like this. Or this aka say na some people will right accuse mother of something they are not sure of. If Ebuka Obi pays bloggers, omuta ya n'aka Mbaka. Yes, if Ebuka Obi pays bloggers, omuta ya n'aka Mbaka. Because if not, Mbaka should come and tell us why Egone Buhari kwalia ujiwe promote Buhari mbam. He should also tell us Egone akwalia ujiwe se no hakem na fada tilo na hakem tile fadi here. At the end of the video, also one of hakem to her fadi here. So he come and tell us Egone ka akwalia ujiwe promote who oppose them. And he should come and tell us Egone Governor Mbakwalia ujiwe ni speak good of Governor Mba now. If people know about Aloluana, nobody has come out to condemn this young man in Enugu State. And maybe no blog no melanka, he should come out and release statement, put a disclaimer. The disclaimer okule kumbo bata Enugu sino na people cholia togo cholia with the police and all these things na his hotel. None of you believed it. None of you came out and believe it. Una condemn ihe mele na Enugu, una ekwetero mgbe oso na mmadụ mele ha, una ekwetero na wetere ego aye eke ndị mmadụ, unye ni no kulekwu na Enugu, you people turn it upside down. And as you release a disclaimer, only this is a disclaimer, you people will not still believe it. How many times ke ku okwu gole asena na they nwere kwa onye ozile, everybody are acting on their own. Then Mbaka member should come and tell us kedu ndị kwuleze nwaanyị ụgwọ. Si hapoza free promotion Mbaka nyamata ya asa nka hapoza nya na chukwu. Si hapoza nka. There are some things and I'm like when I na social media and when I no kata like this. Man, there are some people that feel that na have right to accuse of murder. You like this, then nka habo accuse Ebuka Obi or to them all will not matter na ememe. You don't know that even in the 10th commandment, thou shalt not bear false witness. Thou shalt not bear false witness. It's not about being a man of God or being an ordinary person. As a human being, you shall not bear false witness. Say happens when you get the problem. So you know man, thou shalt not touch not my anointed. Man, the chief without the 10 commandments, thou shalt not bear false witness. What is all this? Ebuka Obi nke ihe niile Ebuka ya na Ebuka Obi copy Mbaka o copy Mbaka na anointing ya copy ku Mbaka na by arranging and by paying bloggers because ego ne ka okwolo ndị promote that Jesus ji Bible olumbo ego ne ka okwolo ndị sị na mgba na ebuni blessed sacrament eno Mbaka bịa bunye eno the one la bunye eno. Has Mbaka ever come out to deny it? There are some things I like it's becoming too much. It is becoming too much. Zuenike, everybody should get out and go and rest. Ebu na kwetero na nko okuleku, una kwetero na nke emeleme, una kwetero nka. Ana sia ebu na Mbaka, obu na Ebuka Obi na afọ vision. Why offer kwa na onye kpochi bịa kwuo ya na vision. Obu na Mbaka na afọ vision as you guys said. Why offer na vision na Hakem etiro fadi ihe. Obuno na all one call rubbish. Akoma title video mail. Father Mbaka should confess and start beating around the bush. Ụfọdụ na-asị Ebuka Obi ye kwukwe n'okwu that is now big, that ye kwukwe n'okwu. Kedu okwu ọzọ unu chọrọ ka Ebuka Obi kwuo? As na nwoke na ibie ha bụ n'ọnụ ọ chọrọ iji ọnụ ya kwuo mana ọ na-akwụ ndị mmadụ ụgwọ ka ha kwuo.
Mona Gemana today na all the few but many na internet space na they bribe. Nebe Ebuka Obi no kaifo na eme mad endorse and assign endorsement deal of appreciation na pare an elder and onye ụkọchukwu. And anyị nchasị na anyị bụ gịnị? Anyị bụ ndị nke Chukwu, anyị na-eso ụzọ Chukwu. Previous videos, too many videos Ebuka Obi mego na-ekwu okwu onye bụ spiritual father bụ Father Mbaka, spiritual father bụ Ejike Mbaka, this and that, the other and the other one. Today it is no more. Today they are denying everything. Today also Father ọ dị nke mere ka onye iberibe na onye riri bụ akụ Zion si wee kwuo no onye ọma bụ spiritual father Ebuka Obi bụ Father ọ dị nke mere. Jugodi akụ Zion no onye a na-akpọ Father ọ dị nke mere. Jugodi akụ Zion no funugo Father ọ dị nke mere. Jugodi ya na asị ya keta ya kwuo how did Ebuka Obi started his ministry. No ga-eyewu narratives concerning that. Ihe ọ ga-akọ bụ ihe Ebuka Obi kọrọ ya akọ n'ọnụ. Ọ bụrụ ihe ọ fụ n'anya ma ihe ọ nọ ome. Now, Father Mbaka should confess over what? Hi. Ọ bịara nga onye abịa gbukweni ya ọ nawa mkpumkpu afọkwani ya n'azụ. Once upon a time in the history of Pentecostal Church, during the days of late Archbishop Benson Edahosa, with various of sons, Winners Chapel, Bishop Oyedepo bụ son ya, Ayo Rujajafo bụ son ya. Too many of them was his son then. My Bishop Udiyemi of today bụ son late Archbishop Benson Edahosa. Udisi ka keta Ebuka Obi na-eme ka Bishop Ayo Rujajafo na-eme oge ahụ. Ọ na-amaye spiritual mentor, onye not spiritual mentor, na-amaye aka n'anya. Do you know that na late Archbishop Benson Edahosa cost Papa Ayo? Ọ bụ Papa Ayo ọnụ. Ama ihe megide ekpere wee redeem course ahụ. And up to today, that thing is still affecting Papa Ayo. Now in these things niile, is in the bloggers say Father Mbaka confess na ọ nabata gị na be ya. Confess na ị bụ one of the zonal coordinator Adoration ministry Lagos branch. Convert ya turn or use ya as your own personal ministry. Kedu ihe chọrọ ka Father Mbaka confess ya? Confess ya na ị na-ebochi Father Mbaka ọnụ. N'isi na Father Mbaka go 4 to 5 dibia si bịa eyena ngwa ọkpala bịa plant ya alụghị ọgwụ ha ya ndị native doctors. Ọ na-confess ka nke Loveti go 500 million naira mansion bịakwa na ministry gị ogụwa ji aka gị interrogate ya waji aka ya ihe testimony jiri ọnụ ya ihe testimony si gị na ogo mansion commotion kwụsie ya gụwa kwuo ihe i kwuru unu mechie pụtasị na set up ka ọ bụ to you people. Ebuka Obi ka njugori gị ndị anọ gị n'akụkụ na-enyeche gị information asị gị nke a asị gị nke ọzọ asị gị nwanne nke ọzọ daji anụkwa m information na Father Mbaka na-ewe onye si na afụrụ ya na be dibịa nwanne na Nsụka na ọgwụ ọ na-agwọkwa ebe a na-ebiere ite ọgwụ na ọgwụ ọ gwakwara ebe a bụ maka gụwa because of gịnị otu isi wee mee gịnị zụọ ha. Ewere unu na-akpa na nzuzo, ewe nke a na-akpa na off camera na behind the scene. Kedu ihe Father Mbaka ga-confess or Jonathan's key padlock key? Kedu ihe Father Mbaka ga-confess ka oge chinja ka Father Mbaka ga-abịa confess ya about? Ka o jee park ka Father Mbaka ga-abịa confess ya? Ka gọvanọ eziokwu ka Father Mbaka ga-confess? Akụọma bụ okenye arụana si na Father Mbaka should stop beating around the bush and confess. Or they one bright morning ota Akụọma have so much love for Ebuka Obi that Akụọma will stand up once early morning like this. Decide ya ka ọ gbachite were Ebuka Obi ewere wuruwuru na ya ewere aka azụ dị na ya. Akụọma abụrụ ụdị mmadụ ahụ. Akụọma ada eje ebe uru na adịrọ ọkwa ifuru afọ ọ zara Akụọma mana ihe ọ na-eje ba n'ime bụ akụ ihere.
akụ law of karma na-eje dakwasị ya. Now, in all these things, I want to understand, what are we going to achieve? What is Ebuka Obi's target? You are trying to quench the fire. Let me tell you one thing, Ebuka Obi. Ndị were ego dey humble to the call. Ndị were ego ha dey humble to the call. Jerry Eze bụ number 1. O were ego mana ọ dị humble to the call. YouTube ga-ama nkwu unu gị yọkwu Jerry Eze. Social media handles ga-ama nkwu unu gị ụgwọ ihe social media handles na-akwụ Jerry Eze. Mana ọ dị humble. Jerry Eze dị humble. Pastor Paul Enemche. Ifo na-azụ ya anya n'ego mana ọ dị humble. Bishop Onyedekpo bụ na billionaire 3 jets mana ọ dị humble. Bishop Ayoru Jajafo bụ billionaire mana ọ dị humble. Bishop Udiyemi bụ billionaire mana ọ dị humble. Nke ga adịzi iche. So ego ahụ ị na-akpa kịta bụ ego eji arụ ana. Ego eji sponsor mmadụ n'ihe ọjọọ ka e wee kwujọ mmadụ ma mechuo afa mmadụ ma mebiere onye ahụ nnukwu ihe. Ebuka Obi inekwere anya n'azụ wee fu ebe isi wee gara wee ruo. Ịnachitekwa azụ ọ dịzikwa too difficult. Kama ị ga-apụta Christianity obi ịfụ n'azụ. Ị na-ene omume this guy wefere obi azụ. Ọ bụ na Ebuka Obi si n'aka ya adịrọ na all these bloggers na-asị nke a sị nke ọzọ ha aka obi pụta online na-akparị Fada Mbaka. Ebuka Obi pụta mee disclaimer video si na ma Akụọma ma Ezugo Global ma Anyigo TV ha ma Kedafia nke ọzọ n'obodo oyibo na-ada ewetacha owu ya si na aka ga-adịrọkwa na ịmarọ maka ihe ha na-eme n'isirokwa ha kwuchitere gị ọnụ gị. They are not building content. Ha na-arụ ọrụ iziri ha. Ọrụ iziri ha ka ha na-arụ. I want to announce to you people that I will call upon one woman. Maka ndị na-asị there was no time Ebuka Obi was a coordinator in Adoration Ministry Lagos branch. The woman will come out on a live call. I will be on call. I will speak with the woman no Lagos. She will tell you otu Ebuka Obi ma nke a na-akpọ brother Emao ma adreesị ebe ha na-eme the program ma otu esi wee bido ya ma otu esi wee convert ya. The woman will come up on a live call section ka unu jiri ntị unu wee nụ ya. Akụọma jee chere akwa gị ebe sara arụ. Ị na-achụ 60 years ọsọ enube nwaanyị. Ede afụta ya na ụchụ gbara gị. Obodo oyibo wee nọ aka esikweru gị ike. Kedu ihe ị mere achieve? I could remember oge eche Ekeke Njaka fesi gị. Gị na oge eche Ekeke Njaka esiri ofu ụzọ aga. There was a time you were not talking any good thing about Zion. How sudden you changed. Unu na-aghọta ihe na-aghọta. Akụọma, how sudden ka isi wee change? Kedu ka isi wee change? Ewere ihe iji aka. Adịọkwa m sure ama m last ịnọtanugo Nigeria. Nwaanyị nụrọ nwa iwerọ. Ọ bụrụkwa na ego nwanne ka ị kpatara. Mana ị n'obodo oyibo. Ị kpatara ego afọ ejuru gị ihe iwere zuru gị oke. Iwe je na-anata peanut. A na-ekere ndị bloggers. Ịba ego platform, ịba ego WhatsApp group. Abago gị mmọnwụ. Isogo n'otu nzuzo ha. Ndị say that we must stop Mbaka. We must close Adoration Ministry. We must scatter him. No nke a bụ ocheche ọfọ yona. Let me tell you. Very soon the table will turn upside down. Ọkwa onye gbata ọ dakwasị nwanne ya. Ọkwa ihe azị unu rụọ. Ọkwa ihe ifuru asị unu rụọ. Ewe time ọ ga-eru. Unu n'ebe unu si wee ne ihe unu mere unu involve na ya. Wee fụ ihe o butere unu nsogbu abụmọnụ. Some of you people self na-eme ihe a. Ọ na unu ewere nwaanyị unu na-anụ ka ọ na unu ewere mama ka ọ papa ka ọ na unu ewere ụmụ nwanne. Why can't they call you people back and advise you people on a right way to follow? Soon wepu aka na mee, wepu na aka na njọ a,
wepụ n'aka na ego ọnwụ a na-eyi unu na-eri. Kedu ihe ọ ga-egboro unu? Kedu ihe oge what of unu weche ego a niile natacha ego a niile oruzie oge ọ ga-eru unu ga-relax feel unu agbachago won unu emebigo ihe asị unu emezugo ya ka unu bịazi tọn ọriwe ego ahụ ofu onye tipụ ara n'ime unu nke ọzọ yawo ya ekwe ngwọta ma ofu onye ọnwa karịa ọkwa ụta ọ na-akịrị ihe na families unu ọ bụrụ ebe unu nọrọ ebe unu natara ego abụrụ ọnụ unu anarị ya si na eziokwu na asị na asị bụzi eziokwu on a broad daylight. If you people can do this, what about the person that have sent you people on this mission? Can't you see how hard-hearted he is and how evil he is? Can't you see how committed he has been in wickedness? Asịkwa m ọ bụ na Ebuka Obi no they are aware na aka ya adọrọ because a social media person no they are aware of iju na social media ma Obama TV ya pụta mee disclaimer video si na aka ya adọrọkwa na owerokwa onye ozi ka ihe ọzọ na-achọ ka Ebuka Obi ekwucheghị ihe niile ọ ga-ekwu oturu unu maka o si ekwu okwu ọkpụ unu kọchara unu sịsara unu asịsị gị na ka unu ga-esikwu ya na unu kwukwe ya otu a nka unu apụta gbarụ eke unu ego unu apụta gbarụ jekwuo kwuche to what end? Ọ ihe ajụjụ ị ga-ajụ onwe gị. Daalụ.